Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị hiri odo n'izu ụka. Onye kọpụtara ya bụ m, Ọsọndụ Ebuka. Maazị Peter Obi akọwala ugbu a na ihe mere o jiri pụọ pati ADC sonye nke NDC bụkwa otu ihe ahụ mere o jiri gbahapụ pati Labour bụkwanụ n'ihi agụrụ obi ya ịhụ na ala anyị Naijiria ga-adị mma. O jiri ohere ahụ rịọ ọchịchị etiti ka ha kwụsị ịfụ ọkụ dọgadọga n'ụlọ ikpe n'ime otu pati ndọrọndọrọ ọchịchị ndị na-abụghị pati APC. Onye nta akụkọ n'ụlọ ọrụ Arise Hussein Rufai akọwala na nsonye Peter Obi sonyere pati NDC pụrụ ịbụrụ mmalite nsogbu pati ahụ n'ihi na ọ bụ ihe doro anya ugbu a na ọchịchị etiti Tinubu nọ n'isi ya achọghị ka Peter Obi soro na ndị ga-azọ ọkwa onye isi ala n'ime afọ 2027 nke pụrụ ibute dọgadọga nkorotanko n'ime pati ọhụrụ ahụ. Ọgbaghara n'ime pati PDP enweela ihu ọhụrụ ugbu a dịka otu nlekọta pati ahụ nke Adolphus Nwabara nọ n'isi ya ahọpụtala otu mmadụ 13 ndị ga-abụ ndị isi otu kọmiti nchere oge n'ime pati PDP. Otu jikọtara ndị nwere aka oke n'ime mpaghara ugwu ala anyị nọrọ taa mee njegharị iwe n'ogbe ụlọikpe ukwu etiti dị n'Abuja ọka onye isi ala Tinubu na ya kwụsị iji ụlọikpe na ụlọ ọrụ INEC agba otu pati ndọrọndọrọ ọchịchị ndị ọzọ ose n'anya. Onye isi ụlọ sineti ala anyị Godswill Akpabio nọrọ n'ụlọ ọgbakọ ndị omeiwu taa gwa otu pati ADC emo na pati ha nwụọla pee n'ihi ka ọtụtụ ndị omeiwu etiti jiri agbahapụ ha ma na-esonye pati ndị ọzọ gụnyere pati NDC. N'ọzọ dịka ibe ya, ndị omeiwu 17 n'ụlọ omeiwu nnọchiteanya etiti nọrọ taa n'ụlọ ọgbakọ ndị omeiwu kwupụta nsonye ha sonyere pati NDC site na nke ADC. Onye isi otu achụmnta nkwado Peter Obi na-akwa nkwaso n'ime mpaghara ala Yoruba, Dọkịta Adefalosa Adebayo akọwala na nkwado ndọrọndọrọ ọchịchị Peter Obi na-enweta gbapụtara ihe n'ebe ọ dị ukwuu dịka na naanị n'ime awa 24 o sonyere pati NDC mmadụ ruru nde 10 debanyere aha ha n'ime pati ahụ. Otu onye ọnụ na-eru n'okwu mmekọtara ndọrọndọrọ ọchịchị Idojo ekwuola ugbu a na Peter Obi mere ka pati ADC bụrụ ịgba dịka ọ kpọtara ndị sinetọ 7 na ndị omeiwu nnọchiteanya etiti mmadụ 16 n'oge ọ na-esonye pati ahụ mana dịka akpọtaghị ọbụna otu onye omeiwu ọbụla. Maka ọ dị enwetala kepụkepụ ugbu a na enweela nkewa na mpaghara ugwu banyere ịzọ ọkwa onye isi ala Peter Obi na-akwa nkwaso ọkachakwa ugbu a Atiku chọkwara ịzọ ọkwa ahụ. Onye minista na-elekọta isi obodo ala anyị Abuja Nyesom Wike ekwuola na dịka Peter Obi na-akwa nkwaso gbapụrụla pati ADC ọ bụghị pati nọ n'ọchịchị chụpụrụ ha dọọ aka na ntị na onye takwala pati APC ụta oge pati ADC Atiku nọ na ya ga-anyụ ọkụ. O jikwara ohere ahụ rụtụ aka na ya nwebeghị onye họpụtara ịkwado ya ịzọ ọkwa gọvanọ n'ime steeti Rivers n'afọ 2027 ma kọwaa na ya na ndị otu ya agaghị akwadosi Siminalayi Fubara n'ihi asọpụrụghị nkwekọrịta ndị ha nwere. Ọnụ na-ekwuru ndị otu achụmnta nkwado Peter Obi Obedient Movement bụ Dakpo Adaramewa akọwala n'oge ikpeazụ ala anyị Naijiria hụrụ onye ndọrọndọrọ ọchịchị ọhanaeze nabatara n'ozuzu oke otu ha nabatara Maazị Peter Obi bụ n'oge nke MKO Abiola. Enwetala kepụkepụ ugbu a na gọọmenti steeti Rivers akagbuola alụmdi na nwunye nwa onye isi ụlọ ụka OPM bụ Apostle Chibuzor Chinyere onye nke aha ya bụ Aboy ma rụtụ aka na Aboy ejichaghị ahụ nke ịghọta ma ọ bụ ihe ọ chọrọ ka ọ bụ mmetọ ka a na-emetọ ya. E mere njegharị iwe taa n'isi ụlọ ọrụ MTN dị n'Abuja n'ihi oke ọnụ ego azụmahịa ha nakwa ịkọ onye ụpa data ha bụ ebubo n'ụlọ ọrụ MTN ji ụzọ aghụghọ ezuru ego ndị na-azụ ha ahịa. Onye isi ala Tinubu ejirila sinetọ Itai Nang dochie Femi Fani-Kayode dịka onye nnọchiteanya ala anyị n'ime mba Germany n'ihi na mba Germany jụrụ ịnabata ya n'ihi ọtụtụ okwu ikpe oke na nke mkpọrọ masị agbụrụ na nke okpukperechi ndị o kwupụrụ n'oge ndị gara aga. Kepụkepụ enwetara ugbu a na-akọwa na a ga-eziga ya mba South Africa. Onye minista na-ahụ maka ihe ndị na-eme n'ime mba ofesi Odoziakụ Bianca Odumegwu Ojukwu ekwuola na ala anyị Naijiria agaghịzi agbachi nkịtị na mwakpo mkpọrọ masị agbụrụ na mmetọ megide ụmụ afọ ala anyị n'ime mba South Africa. Ọ gara n'ihu kọwa na onye isi ala Tinubu enyela ntụziaka ka ụlọ ọrụ nnọchiteanya ala anyị n'ime mba South Africa wepụta akara ụmụ afọ ala anyị ndị nọ n'ọnọdụ ize ndụ pụrụ ịkpọkọ ozugbo. Onye isi ala n'oge gara aga Goodluck Ebele Jonathan ekwuola ugbu a na ya ka na-enwe mkparịta ụka gba gburugburu ala anyị tupu o kpebie ịzọ ọkwa onye isi ala n'ime afọ 2027. O kwuru nke a taa oge ụfọdụ ndị ntorobịa zọpụrụ ụkwụ njem gaa isi ụlọ ọrụ ya dị n'Abuja bụ ebe ha na-akpọkọ ya ịpụta zọ ọkwa onye isi ala. Enwetala kepụkepụ ugbu a na ndị omekome a na-enyo enyo na ha bụ ndị Fulani ikpe gbachigharị ehi atọrọla onye njem nke akwọ na ọgba tum tum n'okporo ụzọ awarawa Ụmụogoma nke steeti Imo ma na-achọ ka akpọpụ ha ndị naira 50 tupu atọhapụ onye njem ahụ. Nke a mere na Tuzdee izu ụka. Ụlọikpe ukwu etiti nọrọ taa buga okwu ikpe dọgọdọgọ ọkwa ọchịchị pati ADC n'etiti David Mark na Nafi Bala ka ụbọchị ha na-amaghị mgbe ọ ga-abụ. Otu pati NDC agaọla ụkwụ ha n'aka ha ugbu a ibugo ohere iji aha pati ahụ zọkwa onye isi ala ga mpaghara ndịda naanị ma kọwaa na ha enwebeghị nkwekọrịta ọbụla n'etiti ha na Goodluck Jonathan ịzọkwa onye isi ala. Naanị ka o mechara ole na ole onye isi otu Mieti Ala Bello Bedejo kwupụtara mmasị ya ịzọkwa n'ụlọ omeiwu ụlọ sineti n'aha pati APC iji nọchite anya ndị mpaghara Taraba Central. Ndị ọrụ nchekwa anwụchiela ya ugbu a ma kpọrọ ya gaa ebe a na-apụghị kọwapụta. Tupu ha nwụchie ya ọ nọrọ na-agwa ndị nkwado ya na Jalingo na ya agaghị arịtụrụ onye ọbụla na-agụrụ obi ya ịzọ ọkwa ahụ. Ndị omekome na-eyi ndị ọha egwu ọzọkwa nọrọ n'isi ụtụtụ taa wakpo obodo Mgbaransogo nke ọchịchị kansụl Basa n'ime steeti Plateau ma gbuo mmadụ ruru 13. Aka chịburu steeti Rivers Chibuike Amechi agbatala puku ikikere ngosipụta mmasị ya ịzọ ọkwa onye isi ala n'aha pati ADC. Ọgwụ bụ akụkọ ndị hiri odo n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.